Dim akubo mata oyisi nodoro Nnukwu. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Dim akedu ní o deputy oyisi nodoro Nnukwu. Àmàṣe ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na kwesịrị obi ike n'ọfọlọ. Àmàṣe ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na obedike ọrịa. Eza na ude adịgo. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na ewere ọzọ. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Dim emegbu Odike n'ime ọchịagha. Eza na akụkụ ome n'ọkpara egiri. Akụkụ ome. Ọkpọsọ n'ibi ele o. Eza na obi ekwurie n'ụmụọkpara n'olu. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na udebe ndụ n'ụmụ Chineke nọ. Ochiri, oze ka nka o. Dim ọ na-arụwe oburukwu. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na oburugbo ịlọ n'olu. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na ọdụgwe ọkpọrọ ha kwụrụ. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na ebe nwanne ịlọ n'olu. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na ugboro abụọ n'etiti. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na ejedebe akụ ọkpara gboo. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na obibe jide ọfọ n'etiti village. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na emejuru n'ama ile kingdom. Ọ̀nà ọ̀wẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na eze akụ n'ọnụ n'ama ile. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na ọba abakagolo ogbu ụmụ nwaneke. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Eza na machinebelo n'ụmụdị ọkameje. Ọgọ̀rùn kọ́ lẹ̀lò. Iṣẹ́ chinebelo na digbalebe. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Iṣẹ́ amalebe nwanne n'ụmụọkpara n'olu. Ọtụtụ bịala ẹ̀nà. Iṣẹ́ ndafanya n'ama ọjị London. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Nnukwu na Nnukwu n'ọkpara gboo. Ọfọsọ ní bíẹ́lẹ̀ ẹ̀nà. Iṣẹ́ Chinakwu eze ezi emekwa. Iṣẹ́ Damanụ chairman Digbalebe. Iṣẹ́ Ekwulo na Digbalebe. Anyị hụrụ. Anyị bịara ịgba witness. Iso wee nọrị ịnyara ọkụ nso. Abalị isii wee dị ịzụ abụọ. Mgbe ruo mgbe ochie, ọgbọgba niile ọkụ nso na-anya ya. Ọ nyegide ọkụ nso a eweta ọ ga-achọ. Iwe mmiri na ife mmadụ ejikwa ndị ọzọ na yara ime. Ihe na-eyi onwe ike zafu on people. So dị ịgbara inye ọkụ nso wee nọ ya abalị isii wee pụta na abalị Nnukwu. Ọ bụ mba a na-akpọ na mmadụ mere monumental achievement. Well, onye bịara on the 5th ka a na-aka ndị ụka. Ọkpọkọ na-ebrit mmadụ ịtọ. Anyị nọ ịkasịra ndị ụka. One of the priests that has no afia, when they do minister, when I tell you this, I tell you this. You will even we want to go up. You want to go to the way your proof. You will even make it. But all of the world, minister to go up, you want to lose. I got a lot of hands for a head. You know why? Oya nzu ọrụ na-akụkụ ema na nzu bụ holy object. Onye ọra ji nzu being well for you. And onye ọrụ ultimate protection mmadụ nwere na niile. Iji nzu n'aka ma ọ gaghị n'iru. Ọ bụrụ oge bụ nzu ka a ga-aja, ihe afọdụ na-eme n'oge ahụ. They copied from us, we didn't copy anything from them. Ewere nzu gbara arụ niile. Pure white, ndị ọbịa n'ọkụ nzu. After 6 days, we get a phone. Oh, we can't take you, man. I thought you had to talk on so. 2 times. Okay, well, nobody will find out again. I'll be here in the month. Let me tell you, man, the second so now I got behind the next item.
Adazi Nnukwu. Eze ala nna ya Nnukwu. Tim Ikechukwu. Tim Okoye. Tim Ikechukwu n'igwe Mbọkana. Tim Akụbinachi. Tim Okoye na Adazi Nnukwu. Eze ala ebe bụ nwanne. Ọ bụ izi ọ na-agba na Adazi Nnukwu n'ibe ata. Uvizi ya Adazi Nnukwu. Na Adazi Nnukwu. Ibodera. Eza na muna. Eza roya jizoka. Eza nukonabo. Ibidi. Alaji na yakunde. The President General, Ije Uganda. Ije Badigo. Eza na Abonwa. Eza na Nogolme. Eza na Obihu. Eza na Ndadekwa. Uwe Itadekwo. Eza na Mwana Nono. Ibona na Mwe. Eza na Obibe Idofo. Eza na Obihu. Ima Fiyedu Niyo. Eza na Eza Chinedu. Ono Ewa Beridu. Hey! Eza na Eza Kurano. Eza na Obiye Kuriye. Eza na Eza Ju. Eza na Ochendo. Oye,
Thank you.
Okoye
God bless you. This one you go to now. I need to be.
Yes, our wonderful friend from Lagos. Thank you.
Go from my bag. Go from my bag. Area boys within this handful and all our own what I say,
All coins. I will cover. Where Toro, where Sissy. If I will over. So what I want to say is that teachers, teacher mom, who are very in Kata. Where will I tell you? I don't need it in a queen and Kata. When I hear you get a Kati, you take up the dinner, when our money Taka. So now that crazy. I can't get a woman now for our own. I'm a holy land. But now I'm going to have a big woman. I don't know what to do. Okay, boy, I'm a job. It's a job. I'm a job. I'll hold on for the job. I'm going to be a woman, money, boy. So that's a job, but I'm not. You have a bed, you have a bed night. You have people in our phone. Oh, where you try? Because people want that easy. When I'm from mother or woman, only we try to talk about what people are doing. I don't know. You know, who are carrying and living and the hand. When I have any other good to weather, I put that to see what I'm at. Yeah, you put on a one part of heaven. Nobody will be able to cleanse it. To Shalaga, I got money. Spirit in the Naya. I just said, you went clean, they were products. You went to a waiting on them night. Oh, who got out and fine. So they got off a lot of getting going. I don't want. How do you say that was okay, you go on. Easy. If you no more wife, you go down. 2 minutes, so can you? Yes, I am appointed the chief executive of this community, known as the President General, Chief Engineer C.Y. Manakaneto, Fellow, Nigerian Society of Engineers. No. I'm going to talk. I'm going to the professors. Okay, the professors of Adazi. The stakeholders in the movement. This is the Mechanism. And you're going to be one of them. As you do digital, what I can 001. The Western 001. If I do, which one I want is not only the Alibo River, the South of Jacob, then I sent a one part. I can only if I go 8 grade. Yes. Oh my email, now shop time. This is 2026. Ocha Oduga. Ocha Ikechukwu Oduga. Where do you so the senator, the capability never. Why? I could work. One leg in the US and one leg in Canada. And then I know that. When you can find those number of man and your program. Program will send them. Women, they make it with their holidays. What they go for move. I could go another last. I could go April. I could break it down. One night, one day. Lagos and that not even done. One another time, 3 years. On a time I said, I know PG or so they have nothing. Where talk I Canada before I can never million. The others, the program will be a labor 2025. But I'm not win the election. I'm glad that I'm winning for the election as the second term. It's your brother. That is how that you look at. I will produce Adama. Those programs 23, 27, 29. All the confirmation. The government officials in Alabama.
ndị polisi bịara obodo a the lawyers niile nọ n'ada nne m bụ ma na-eso ọsọ m ma dị polisi maka na Tinubu machi ndị mmadụ ibu polisi wee lụ ndị polisi ma na-eso fasị send picture ọsọ m ma dị polisi mbọchị ha ndị ọzọ dị gịnị ndị ABG ọkwanye so wee chọọ ka ngwa unu na ife Adazi tinyezi kịta irigota hall maka ndị arigota no hall you see direct ndị wetara ego maka hall a black and white ije yi onwe a na-aba nna ya ọdụkwe ọ bụrụ na nna ya adụghị a ga-esi ya daadị n'ọgịnị mere ọgwala ya iwe gbagwe ya ịbala ime iwu maka covid iwu ndị ahụ dị ebe ahụ ijụkwa ya daadị covid abaghị ada ọkụ ya iwe mgbazi anya na the next one PG chọrọ ime mekwa aka abalị ndị ya ọkwanye ya security trust fund ya atụbagbu ụtụ security and then send them the new and latest account details ebe a ga na-afụ n'ụgwọ onye afụrụ ọnụ ya ụmụ onye na-asị gị opportunity come but once onye a na-asị gị hey maka ọwụ ya onwe onye ife ya emi so n'ime mgbara ndị nze na ọzọ esachaghị nze ọgbara afọ nze ọgbara topnes inyebe aka n'obodo ọkwa ya imeke sure na abalị na-aba na development of this community ndị ọdụ aka na ọdụ ọka I thank them the other day o nwere ibe kọstọma ikwu a sị na ndị ọzọ nze ọgba na-azụ afọ nakwa na-ege ntị ọ ga-analụ ị na-eri n'otu anya mba anyị enyekwa punishment ndị nze ọgbara na-azụ afọ ndị ọrụ ọkpa na-eme gịnị na-apụta afọ unu amụ ihe obi na-apụta afọ ọ bụrụ ịzụ afọ maka na ọ bụrụ na bazụ afọ dị mmadụ ma ya azụzi afọ ọzọ na ụda ebe a na-ekwu na ndị ọgbara azụrụ afọ anyị ha abịazi ebe azụ afọ kwena ya maka ndị ama ka anyị na-amakwa n'omenala wee na-ekele ndị nze ọgbara na villages anyị agbago n'iwelite ndị peji ọkụ iwelite their status ihe anaba akpa elu ihe ya na-eyi ka ewere amaba and amen mana o nwere ife the CEC chọrọ isend to you people screening scheme onye nwe ihe ọ na-emere ụmụnna ya bụ echi ego ọkwa ihe ikwu na piti unegagwa otu oge anyị kwuru onye anaghị emere ụmụnne anaghị azụ nwa anyị ajụ ikwuru okwu m na-ajụ ọka ebe ị na-eme iji wee kwuru ya so that ka ọ bụrụ ihe a na-akọ ọdụmrukwe aka na ọ bụrụ onye gbụchaa gidigbi na Adazi asị na ochiwe echichi ndị mmadụ a na-akpọkụ anyị chọrọ onye chi echichi ọdụ n'ukwe mmiri ọma I want to thank you akọrọ m ya ọza mmiri ọma akọrọ m ya ọza mmiri ọma onwe onye nwa bie na Adazi when I was the president general na o nwere onye rụcha ụlọ na-agụ rụọ ụlọ more than 10 or 15 anyị wee jere ewu ị na-anya ebe a ndị mba ị na-anya ebe a ndị mba egwu a na-abata ndị mba egwu a na-abata ndị mba anyị wee kpọrọ ndị ụmụnne ya kedu onye dị ibe a na sị na onye ada anyị wee sị ya mee na-ere jụrụ ka anyị jide ya enwere ọrụ ebe a wee ka abechi ọkụ ya ọkwọ na ya aka mmecha nke obido uwe si na ya dị interested anyị na-eme na my regime mụ na ndị otu m na-eme partnership Adazi Nnukwu na-eweta ego ịnwa moto mere Odike na igwe ha na-eweta ego mgbe kpọ ya new layer atọ anyị na-edebelo o nwere jere ebe a wee si and this place is a new layer and a new layer ebe ahụ nwere ebe a na-akpọnye ngota because ụlọ ebe a dị globe onye wee sị na anyị chọrọ ịrụ that road ọsị mpi iji wee ihe ọya ugwe ego ọya eri ọchịrị ego kwee na akaụntụ Adazi
To bend pious knowledge, I link that to we say we get a Okoye. Okoye Meribe. The university, moto Nadia, Bochilo, I think also the university Nadia, Bonia, Osaga, the woman I do, President General of Oboda. I'm going to have a tear or bomb. Yeah. Also, because I remember. Naka, Naka, say that's a wonder. Cotton, fail. We got here, and fail. Where below there, Professor Bukagu. Where Korea, where Gaba CY, where Korea, cross our road. Where we go, you will be pious. Oh, my heaven. When worker, okay, children, we say they are never in our water. We see adventure. Miriam, okay, what's the part of the mother? Like a people I had the way. The bone I found achieve watching. I will be there, where could I don't where got them, when don't get in the boy. Because we don't want to make a in the qualify. Oh, so now American this over. So now Adazi the program I'm they was time PG. What time when? What time they want to run a table? Can you go? Eh? Can you go on? Thank you, watching them well. You better want to get it. Hey, go. Security. See what they go. Hey, when I see no guy, the line, when I go, in all that, Adazi, you go. Adazi is moving. On Monday, I have people come out of PG and come out of PG and on Monday, come out of PG on Monday, I know this sign. I'm very much. The government will be so more will come in Jesus' name. You want to be here, I want to be here, I don't know what I got. Yes. I thought more you know what? I have 2 minutes to stay. Off of middle of us, still on Canada. Is that cheer? Is that daddy go? Is that not all walk? You know, I know not all walk, I'm very aggressive. Yes, sir. Adazi get a lecture, man. No, you respond to say, "Am I the guy support to this mic? How do you be done? This one life, what life? Adazi get a mono. Aduko. Arama. Odi. Umwana tuyo ndodo nizoma ndichi
Lady whatever. Omoki Fadigo. Omano Bunato. Omani Fadigo. Ohaneze. My father didn't know. Ekene Moon. Onye kwuru ewu n'ụwa Ikechukwu nwa Agnes Osta Okoye Odike Ọhanazo ndụ agụwa ọkara aka ahụ akpa na dị mmadụ eme ụgbọ osisi Nnukwu anụ asụghị ọnwụ nọ n'ihu ụlọ. Ekene m Adazi niile n'ọhụụ for supporting me ime ka echiche obi Chineke na echiche obi bịa na mmezu. Asụmụnụ daalụ nụ. Ma working PG ahụ bụ ezigbo onye Adazi mbụ bụ ezigbo onye obodo. Ọsị nọgote na ahụ onwe ka nsi kwue ụfọdụ si na ọgbọ ọmụma ya mana onye ọbụla mụrụ nwe ya. Enwere m lọv for Adazi mbụ na ana m agbaso obodo a. Ihe niile Adazi Nnukwu na-eme ana m akụnye n'ime ya. And Adazi n'oge ikpeazụ a the kind of love ndị nze ọba na ndị nze ichi na Adazi Nnukwu showru n'uwe mmadụ uru dị na mmadụ ime ọfụma n'obodo ya. So at the same time akwụ ebe a na afọ Adazi Nnukwu onye na-ekwe Adazi Nnukwu nkwa na nkwa ebe Adazi Nnukwu whatsoever anyị eme ka Adazi dị mma ahụ m ebe ahụ. Ma working PG ahụ m olu m maghị ekwu okwu much na ihe mkwu na afọ m ebe ị na-ekwe ihe ize ego ọkachasị na security and all the rest of them. Na-erighị ego ịmara n'otu akpakarị itinye. So I don't really waste much time and ndị Adazi Nnukwu 1 million naira. Ọnụkwa ka o si dị aka nnọkọ ya. Adazi ekele egwu olu. Because the PRO needs Ogbalu, in terms of support, we have opportunity. Either we microphone, we support, we go down our father, they look what. Name of man. Honestly, this is your. Okoye na line. Go be video Okoye na line. Oh, now I know about that. So, can you kun? I join in support here with 2 million naira. Odike, 5 million. Adakuwaka or 200 or 2 million. Or 2 million or 200. 2 million. Kubalaka. Hey! Do you want to know what I'm going to do? Do you want to know brother? Do you want to know brother? Do you want to know brother? I don't want it. If you want to fall, you go to the top. I think you come. You don't know. You don't know how to do the other way to fall. And you don't know how to see support outside. And then I'm going to see you in October. All my chairman is too much. My legend is too much. We don't like our way to go down. We don't like to leave this video. All you can do is get your baby down and take it back. You can't do it now. I don't know. Yes. That's what I said today on February 2026. We are waiting, we are watching. Yes, Alaji Obudubu, Alaji na Yaounde, Alaji na Gaminda. Onabo, Mwadi Nabo, I will not do one Ogbalu, Etu, Dimwanime, CMA, wherever we go now, and doesn't look. No, you are a dim. We say about web plan. So, I must support the man and look at 50,000 naira.
Mazi Anthony Odulibo, Alaji na Yawunde, Alaji na Baminda, Ogaliru age grade. Thank you. Okay, Chukwu Emeka Isaac, Ebedebe, from Amata, who was at the sum of 2,000. Onye ha ga-esi na we ha. Chukwu Emeka Isaac, Okafọ, Ebedebe, n'ụmụ isi na Amata. Thank you.